Here are today's Igbo phrases. When I came. Mgbe m bịara. Mgbe m bịara. Mgbe m bịara. When I came. When it happened. Mgbe o mere. Mgbe o mere. Mgbe o mere. When it happened. When I saw you. Mgbe m hụrụ gị. Mgbe m hụrụ gị. Mgbe m hụrụ gị. When I saw you. When I was cooking food. Mgbe m na-esi nri. Mgbe m na-esi nri. Mgbe m na-esi nri. When I was cooking food. When I was praying. Mgbe m na-ekpe ekpere. Mgbe m na-ekpe ekpere. Mgbe m na-ekpe ekpere. When I was praying. When I heard your voice. Mgbe m nụrụ olu gị. Mgbe m nụrụ olu gị. When I heard your voice. When it started. When it started. When it started. Now, how do you say when it started in Igbo? Write it in the comment for me. Ngwa. Bye.